slogan. Because in the book of Ezekiel chapter 18, the word of God has dealt adequately with it and said, no one is going to suffer for the sin of the parents. Because somebody who is trying to tell you that your family root is evil, he wants to come and cure it before somebody becomes rich. We're not joking. Is the root of Trump's family root. Trump can we mafuma. Or you not check Trump ka papa we mafuma. Kedalo shahane a pane bende ochana parawe. Oh na ka alo shishi we bidonu. White witches and wizards in a behak order. Imagine in India, if only billionaires. China was able to go to na Korea. And there's an opportunity na. When you cannot even do charity. Our grandparents can never see a poor widow. Why you dear one haro? And then na ya ne kwokwa. Giwa kweta. Na alonde na nke gị kpara. Ka nke nna innocent kpara. Innocent jeburu baba mutum. Ikwete na alụ na nke gị kpara ka nke nna atọ 1,000 eze n'ugbo. Ikwara ihe na-ebo ndị nna gị ha ka mere ndị bụ n'ebere. Ikwete na alụ nna gị ha kpara ka nke nna Dangote. Tụsha akwa gị. Igbo ndị mụrụ gị. Ifram nọrọ ebe a na-eto oko ụga ogbu agụ mkpacha osimiri. Ije na-ekwu agba ogbu ochie nego ochie kọrọ. Ije onye ba oko ụga nna m ochie ogbu agụ. I grew under him. Ọ bụrụ a native doctor mana a hero. At the time he was a hunter. And when the lion came into Abogugu to scatter everybody, single-handedly, he entered the forest and killed the lion. I am Burumushiri. Ibakotazena Ejike Mbaka. Keki gezi no na kata onde na geha. Ndemo chenke muru my mother. Iye jemari abu ye. Imanga feni rube ya mebe aneti hoshiri. Ịbịakwa na ka onye nete okuyezere gị agbụrụ tinyere gị ofe ka ị na-enye ọkụtakworo gị ọzọ ọzọ mana ịbụ nwa ogbenye na-achọ ịgafe ọsọ ịbịa netere ya ofe ya nnu ka agbụrụ nke gị sibụla alụ ka ha na-akpa n'ihe iji daa ogbenye o nwere onye ọbụla bụ mmadụ n'ezinụlọ a bụ ihe ndị nna gị ha metere. Ndị nna nke ihe akpagide alụ kpakarịa ndị be nna nke Denchukwu jee na Amerịka fụ ihe ụmụ Denchukwu na-eme kpagide alụ kpakarịa nna ozuome n'ebe a ogbu atọ sọsọ alụ ka ndị nna nke gị ha kpara ị kacha obi egwu ya chọọ ndị ga-abịa kpee ekpere kpechepụ ihe ndị nna gị ha mere si na ị were evil root. Ka anyị mewe kene na ihe anyị kwesịrị ime hapụ ndị gara that play their part. Ha soro mụ na gị jee skuul ọ bụrụ na ha jere akwụkwọ ọ kara ịdị egwu. Ọtụtụ n'ime ha ma dibịa na alụsị ha mere abụrụ dị ka ha kọgbuo mmadụ ọkwa ihe ha ji echekwa onwe ha mgbe nke ha because they love themselves. Onye mmadụ nwụrụ ikwu na ibe niile ndị nke ha ya bụ omenala Igbo. Onye mmadụ nwụrụ ndị ọzọ niile ndị enyi ikwu ibe all the relatives once they have one who is bereaved they will gather around console and condole the person. Then they will go back and bring food. Ndị ikwu na ibe na-ebute nri eji eme akwa. I grew up to meet that tradition.
oge ahụ anaghị ahapụ onye nwụrụnụ ede agafere. Ụmụ ikorobịa niile nọ gburugburu, those young men around, they will gather and begin to dig the grave. Amacha ini afụdo ekochatara nwa akpati a na-akụta, ha mee emume ha na-eme n'isi ya, weta ekwe mmanụ ọkụ, esikwe mmanụ n'ite, ọ na-ekpo ọkụ, ọ na-agba mmanụ, na-agba ọkụ, emedabịa wụkwasa ya ya, maka ọ bụrụ na ọ ka dị ndụ oteta, mmanụ na-agba gwurugburu, abịa wụkwasị ya wụkwasị, o meghere ha. I conclude, ndị okenye emezeme ịpata ya niile, apadacha ikwu na ibe niile, ekwuzie mgbe a ga-abịa nke izu na-atọ, ọkwa ikwu na ibe ga na-ebute nri na-abịa. But nowadays, onye mmadụ nwụrụ ga na-ebe akwa maka onye nwụrụ na ihe a ga-eji wee du ndị oshimoshi na-abịa akwa, ndị ọgba aka eje n'ụlọ akwa. Jụọ onye anyị ji aka ise na ndị ọgba aka eje ụlọ akwa. Ọ na nna anyị ha nọ n'ili na-ebe dị akwa na arụ eme, ha na-ebe akwa na ọ bụrụkwa ihe ahụ hapụrụ anyị ka anyị ka na-eme. The tradition of generosity has gone. The tradition of charity has gone. Ejidezie nwaanyị ajadu wee chiwe ya ọnụ n'ala. Nwaanyị ajadu sị na ọ mụtara nwoke, ịnara property dị ya niile. Ịchọzi ka ịdị na ya o kwere, ịchọzi ka achụta ya aka. Nwaanyị ka na-ebe akwa na di ya nwụọ, ihe nwa gị ịchọrọ ikechi ya. Ịdịsha na isoro ogbu di ya nwa ka ọ nwụọ chara gị n'ụzọ, egwu anaghị atụ gị. Spirit nwoke a jikwa n'aka odomite gị na room ahụ. O nwere ha ga-akpọ sacredness, ihe dị nsọ. Ndị nna nna anyị ha na-asọ nsọ. Ịbịazi ebe a na-eme izu na-atọ ebe mmadụ nwụ, apatacha n'izu na-atọ, ma ndị ọgọ ma ikwu ma ibe adọtịa. Chifozie n'ụtụtụ ewe ọmụ ha ncha niile, ndị ọbịa eju, apata mmanya eji edu akwa. Onye na-abịa oburu nke ya na-abata. Mmadụ nche erikọ kụọ egwu. Nke kịta onye a ga-ebere akwa. Ijọ Samuel n'ebe a, yoyo, oge mama yoyo nwụ. Yoyo was not a ese. Cherubim and Seraphim. Akwa na-ebe bụ ụgwọ tait niile mama ya ji. Ọrịa. Ụgwọ first fruit, iwe ejikarị. Nwaanyị ogbenye na-ebu na a na-afụrụ ego dije n'ọgwụ until I encountered him. Nwaanyị m megidere emume parigide tere Chineke kpọrọ ya. Asị na before ha abịa, ọbọkwa Katọlik m na-ekwu. So, onye mmadụ nwụzara kịta, achịrị obi n'aka na ndị ụka ya ma mbịa na irie ya maka ụgwọ echi. Ala Igbo. Sorry, ama m na ụdị okwu a na dekotere m ụmụ trọbụl m na-achọrọ. Ịma na ama achọ trọbụl. Fada Mbaka na achọ trọbụl. No, onwe ihe shi m n'ọnụ dafụ. Chọtara m trọbụl. Anyeyeye. Mmadụ nwụzie kama a ga-eshow charity, love, generosity, hospitality. Amakwudo onye o mere. Onye o mere biko ya dị iwe onye mere biko ya nke a dịrọzi. Ndị nke young ọ bụrụ onye agbọghọbịa nwụ, nwa agbọghọbịa ụmụ agbọghọbịa ibe ha anọ na village na-asa akwụkwọ ụgwọ eji. Onye ji ụgwọ nke nwụrụ anwụ ka nke dị ndụ. Eche m na onye nwụrụ anwụ ga-akwụ ụgwọ oji. Ọ bụzi nwa ikorobịa ajụwa nke a na-akwụrọ na nke kwesịrị ịkwụ. Generosity. Onya ka m na-ekwu Proverbs chapter 28 verse 27. Iwepụkwa anya n'inyere nwa ogbenye aka na ọtụtụ abụmọnụ ga-eso gị. This is the point of this diversion to these analogies. Okay, ebe aka nsi wee na-aga o. Ihu nwaanyị ajadu ekposere ụmụaka.
onye ọbụla na-anachie nke ya. A ga-enyekwa ndị nke a. Ụmụada a ga-edokwa ụmụada. Ofu onye si n'ebe nke ọ na-anụ di here ka nnukwute udene nata be nna ya za nwaada na-agba ndị mmadụ ahịa mmiri. A ga-edukwa ụmụada, a ga-edukwa ndị nke a, a ga-edukwa ndị nke a. A ga-eshi ebe edu ha. Educha aka ga-azụkwa ụmụ. Ndị nke ga-asị agama nnigo dị ka alụwa ụlọ. Mama gị na-enyere ọfụma ma ọ nọ ndụ. You never showed love to your mother while she was alive. You never cared for your dad while he was alive. Now he died. Now she died. You are able to bring down the old house. You want to raise a new one. Paint everything. Onye ka ị na-emete mma ndị na-abịa ka onye nwụrụ anwụ. Then ekeze otu ka a ga-esi wee lụọ ụlọ family house. The less privileged, the poorest in the family. Ya na nwunye ya na ụmụ ya na-ama na-eji. Gị nwa nwere ego ama nlụpụ ụlọ. Ike ụtụ onye ọbụla ga-atụkwa. Eche m na asị ewere ego kwa nna na ọbụrụ dị ọkpara gburu. Love adọrọzi. Anyị na-akpọ nna. Unu kwụsị ịkpọzi ndị nna anyị ha ajọ afa o. Before iwe problem. M ga-esokwe nụrụ ha ọgụ ahụ. Because nna anyị ha bụ ezigbo mmadụ. Especially ibe na wawa ebe a. Ndị wawa dị known for hospitality and generosity. Iso wawa tie aka n'ihe ọjọọ sị wawa. Onye bụ wawa o. Onye Enugu steeti isi tie aka sị wawa. Akpọwazi anyị ndị. Isi esoro ka egwu mmadụ wayo ọ sị wawa. Isi esoro ka ewudo mmadụ ma organ harvest ọ sị wawa. Mana kịtazi. Ndị be anyị tie nwekwa n'aka n'ihe ndị a. Mana ọ mụtara ọnya nnụnụ. Ọ mụtakwara ufe ya. You learned how a bird sings. How the bird cries. You say you have learned everything about the bird. Have you learned how the bird flies? Ka ị mụtara ka nnụnụ si aya. Ị mụtakwa ka o si efe. Maka oke soro ngwere ma mmiri. When you have learned how the bird whistles, have you learned how the bird is flying? Have you learned it? Because if the rat will swim with the lizard will swim across, but the rat will be soaked and sink and will be eaten by the fish. You want to be careful. Many of us are just going into the church and coming out. The kind of wickedness and barbaric attitudinal behaviors we are exhibiting in this contemporary moment is becoming toxic and dreadful. Mmadụ agba wicked, dịka bụchachara ụjọ mmadụ ọ dị na akwara ya. Ife ebe a na onwe nke ndị mmadụ wicked, nke a pedeme na wicked. Ịma na enwe dịcha na wicked na wicked. Jụọ onye gị na anọ ọ wicked ka ịba ka ọ wicked. My wicked. Stop it. Evil is evil. Onye ka Psalm 15 na-ekwu. Ndị Chineke chọrọ ndị nwere obi ọcha. Ndị na-eburu ihe ọjọọ n'obi. The Psalm agọrọ anyị taa. Ọ bụ ndị a bụ ihe Chineke na-asọ. Ndị dị ọcha n'obi. Onye ga-eguzo n'ugwu Chineke ndị omume ha dị mma. Maka ọ sị n'elu ugwu a ya ga-eji ndị nke ya afọ na Isaiah chapter 25 verse 6 to 7. Wee dọka akwa ụbịam na akwa ụjụ eji kechie ndị nke ya. Ka anyị mebenụ mma dịwa nsọ mgbe niile. O nwere ihe echu Chineke sọrọ. Wickedness of heart. Akpụ obi. Ịkpọchi obi. I don't care. Icheta afụfụ niile ị tara. Afọ niile ị tara mee nke gị tara takarịa onye. Mebe ọgọ. Don't allow any opportunity of doing good to pass you by. Ọ bịara na kụọ ya.
Don't waste time. Push the ball into the net. It's a goal. Many of us have wasted our opportunities. How many years can you go nowhere? Can you tell me how many that remains? How many years have you spent? How many are remaining? I want to know. One more can you matter how many days or years you waste? On effort. On effort. You know, a bank as if to say anywhere 1 million years to stay. Do good.